Ness-ana TV. Ndewonu ndị eze enyi m, kedu ka unu mere taa? Nnọọ, ihe anyị ga-amụ bụ ọnụọgụgụ. Ọnụọgụgụ bido n'30 ruo n'40. Numbers, ọnụọgụgụ. 30, 30, 30. 31, 31. 31. 32, 32. 32. 33, 33. 33. 34, 34. 35, 35. 35. 36, 36. 36. 37, 37. 37. 38, 38. 38. 39, 39 maọbụ 9. 39 maọbụ 9. 40, 40. 40. Ndewo ndị mara ihe, ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Anyị na-amụ gịnị? Ọnụọgụgụ. Ọnụọgụgụ. Numbers. Ọnụọgụgụ. 30, 30. 30. 31. 31. 31. 32. 32. 32. 33. 33. 34. 34. 35. 35. 36. 36. 37. 37. 38. 38. 39 maọbụ 9.
39 maọbụ 9. 39. 40. 40. 40. Ndewo, amatara m nna m nke ọma. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dị mgbe ọzọ.